Gọọmenti steeti bụ Anambra ikwugo na ọ dị uchu iji wee lụọ ọlụ megide ichaka mba dị iche bụ nke a na-enwe na gburugburu na ya bụ njem bụ nke ọ na-azọ iji wee mee ka ndị Anambra na-ekpori ndụ n'ebe dị mma. Kọmishọna na-akwụ maka gburugburu bụ Maazị Felix Odumegwu bụ onye nke kwupụtara nke a n'oge mmejupụta nlụtọpụ na ozi bụ nke a natara site n'aka otu na-akwụ maka igbochi mkpamkpa mbuze na-akpa n'ime ala anya bụ Naịjirịa nke a kpọrọ NEWMAP n'aka mkpirisi nyegara nya bụ amụma ihe mmemme nke nya bụ ọlụ a ga-achịkọta ọnụ n'ọnwa Jun. Onye nta akụkọ anyị Ejike Abana nọ n'akụkụ iwetara gị akụkọ a. bụ mmemme bụ nke dọtara ọha mmadụ si na steeti dị 23 n'ọnụọgụ na Naịjirịa ya nakwa mba ụwa. Ha nọ na Anambra International Convention Center Ọka arụrụ ọhụụ iji wee tinye anya n'ọrụ ha rụrụ kemgbe ha bidoro afọ 9 gara aga. Kọmishọna na-ahụ maka gburugburu Maazị Odumegwu kwuru na gọọmenti Soludo watara ọgọdọ n'ukwu iji wee gbochie nsogbu mbuze tupu o mee ma kwuo na ihe ha na-eme nnọọ bụ iji wee mee ka Anambra gaa n'iru na-adịwanye ọcha dịka ọ na-akwa arịrị na mbuze na na-akpa mkpamkpa na South East. Ya bụ kọmishọna kwuru na enwere mbuze karịrị 900 n'ọgụ na steeti Anambra mana naanị mbuze 30 ka ndị ọrụ NEWMAP bagoro na ya na-arụ ọrụ. Ọ gara n'iru kọwaa na iji wee gbochie mkpamkpa mbuze na-akpa, gọọmenti nọ ugbu a ga-etinye aka n'ihe gbasara ịkọ ukwu osisi n'ebe ọbụla, ime ka idei mmiri na-aga ebe o kwesịrị ị na-aga, tinyekwere ihe ndị ọzọ. Ka ọ na-ekwu okwu n'aha ndị World Bank, Dr. Sanjay Srivastava kelere gọọmenti Naịjirịa maka ezi ọrụ ha na ha jikọrọ aka na-arụ. Ka ọ na-akọwapụta ihe ndị NEWMAP mere n'ebe dị iche iche n'ala Naịjirịa, onye ji ọkwa Monitoring and Evaluation Specialist Federal Maazị Mukta Yakubu kwuru na ndị ọrụ NEWMAP emego nnọọ nke ọma, nke bụzi na ọtụtụ ndị mmadụ nwere ike na-eje ma akwụkwọ ma ụlọ ọgwụ yanakwa ihe ndị ọzọ. Otu onye ọrụ ọma ndị NEWMAP metụtara si Amachala Village dị n'Ọka, Oriakụ Florence Anagbogu, onye di ya nwụgoro, kwuru na ọrụ ndị otu ahụ rụrụ na mpaghara ebe obi mere nnọọ ka ọṅụ ju ya iru. Ndị bịara ya bụ mmemme gụnyere osote aka na-achị steeti a Dr. Onyekachukwu Ibezim, ode akwụkwọ gọọmenti steeti a Ọkammụta Solochukwu Lobelo, onye ji ọkwa Chief of Staff nyegara gọvanọ Maazị Ernest Ezeajọghị, ndị otu nakwa kọmishọna si steeti ahụ dị iche iche na Naịjirịa. Site na Anambra International Convention Center dị n'Ọka, Ejike Abana maka akụkọ ụwa ABS.